Akoko chere na gwa alụsị nwere mmadụ onwe ikpo nzu. Alụsị nwere mmadụ onwe ikpo nzu ugo. Na gwa anya kama nwaanyị ihe emecha wee chebada atụmụ nwaanyị ejinebada kama sisi enye si ọkwanye. Oweriri mgbe ọ ya ahụ nwaanyị ba n'ebe ọlụta ọgọziwe oriri nsọ ọgọzicha anya nweriri onye ya ededi niile. Amaghị m ihe ihe agwati nke ka nwaanyị si bụrụ ụzọ kpuchiere mmanwụ. Ọkụkọ aja akụ. Udara bagwo donda mama ndari ari nyako dala jache karikata ngani. Aku onye jimaro bodo aku nego kwale komiri aku onye jimaro bodo nwoke tegete aku ni kariri ibu na nwoke iku nwanji kola na levio aku nwanji kola na nwoke kanda kana kasara baba ni dinga uyo mundo ji chaga mo na ikom na ka yobisi wati bi na mau gini ba kwa gini ba nwanwa obulu ko je me go da che konya o chi ni be ya furu go ku na wela na mere bo bibi nki ye ba to bana ye ihe pata to ya to ya ko je ni yo abaru wa ko mo dem ana ma yo ku belu wa ko buta to akudi eta kwa ku dinegu ko buri e we buta na ko la ge ibu mo ge na mo ama di ju e ba wo to pe ma buru e no be bi no ye ko akọ ke na ko ndi no tum de de ni go mo gangu Paul nwa guru si boji de buje Paul nwa guru si boji de buje Paul na ya ina gbeje mu nti ka ngwa ibe asi na nwanne enwe wedi Paul nsi mba Paul nwanne enwe awo kwedi ina nukwu ibe na-ekwu enwezighị n'ụzọ mama cham bụkwa ntị ọjọ dị mgbazighị n'ụzọ mama cham nwoke m edi nwe ka osisi gị n'ọbịa ọgbọ ọgụ ụja nkịta si gị n'ụlọ ọgbọ ọgụ ụja ibugo na nnukwu ibe na-ekwu mmadụ ewuru nwanne obi ji gwuru nkịta nwa guru si igbo dalụgwo nwa guru si igbo dalụgwa dị ojide onye mmadụ nke oye eri agọgwana ya agbaka m mbọ gwụ ego nri Chukwu ebuka jere bụ ọkedio Chukwu ebuka jere bụ ọkedidi nwoke m Doki omeru Doki ogozi ya na zibi anya mmanwụ ego Chukwu bi anya mmanwụ ego ọ mmanwụ be m na emezina mmadụ Chukwu ebuka nekwe n'anya nekwe ka isi kpuri ide nzu n'anya sisi ọkụlụ ọkụkụ ọkpọkpọ mbọ gị na bụ abụ Chukwu ebuka udemekana ka na agbagbo n'ozu ọgwụ nwanne ozu na achọkwa n'ozu alụ isi nwere ugbo ngwa ije ka onye aka narịla gị onye adazi bịa nye mmanwụ ego na onye adazi Chinedu ọwụdị maka mmanwụ ego isi ka ọwụ maka mmanwụ akpụghala achọwa nwa ji ahịa dị ndụ wee chụ ọ bụrụ na abụlọ ndụrụ si were nwa ele dị ndụ ka wee chụ anya okwu anya ọnụ ndị ojuyo ugbo ndị ji nnekwu azụchi ụzọ nara na-ebelebe na-ekwere ikuku aka okwu chere egwu nwa adazi ji ebube ịbịagwogwe ọgaranya jegwe n'ije n'ihi amarịrị ịtụba nwunye gị ime ọkụkọ n'ohi amụrụ nga eri ngwa na n'anya onye ya anụ nwaanyị ya anụkwara na nke dị mgbomgbo onye ga anụ nwere ibe ọ na-ekwu ya anụkwara na nke dị mgbomgbo onye ya anụ nwaanyị ya anụkwara na anụ nke dị mgbomgbo
maka dị n'ọnụ nke dị mkpụmkpụ abalị iji ejichi oyi ibi aka onweghị ibe ihe bite nwoke ma ọkwa nne eziokwu dị n'ọnụ nke toro ogologo ibite ya ọnụ ukwe ma bite ya n'ala confirm udo eji eke ego eriri ego nwe eji eke ego eji eke ego onye ji mmadụ obodo ndị ndị igbo ọdịbodịta ndị oji ọgbazọpụ mmiri rịta tụnye agụ anya eji eke ego ihe ọpụta mmọnwụ akụkedikene akụ nwaanyị tikpu isi mmanwụ ama mụchie mmanwụ nwoke tikpu isi mmanwụ ama atawa onwe na abụbụ mmanwụ etiri ọha obodo mmanwụ etiri n'aja agụ ejekwugo mụ na obodo dịrị kelekele ka nkwụ ji ana nwoke m ụkpaka abalị esighị ike ọbụla mmadụ nte ya kpanwe ya ọma kwuru eziokwu otu ụbụrụ akara mụ maazị egorita anya na-abịa otu onye ala dị mma na nke onye anya dị mma nke dị nke na-atọkarị atọkarị akụka ntụ atụ ọbụla otu onye ala na-atọkarị nke onye ala na-atọkarị na-adị eje na ya stedi okirisi ngwa alụsị na-eji ụka mgbe okwu anya ọnụ ihe atụrụ ụbọchị agwa ofu ụbọchị agwa enugbo akụ ka njebekere na onwere ndị na-akpọ mmanwụ akụ ebe isi weta ego inyere mmanwụ gịnị ibe akụ akụ gịnị ibe nwe nwe onye ọma ogogogo onye ọma